ọ bụ nnọọ mmemme magburu onwe ya ma mmemme a nwere dịka onye na-azabụ Nwada Nkechi Ezeala na anụzi Mazi Emeka Onyegbule na Abia steeti dịka merụbere mmemme agbamnkwụ n'ụdị pụrụ nnukwu iche. Ọ tatara ma ezinụlọ dị iche iche ma ndị enyi ma ndị na-echere eze echiche ha nọkọtara na be nke nwaanyị n'ụmụchi oke Ezika Isiala mba anọ na Imo steeti. Feto onye muche pụtakwara anyị akụkọ. Ya bụ ịgba nkwụ bụ nke eji ime ego n'isi nke nwaanyị wee bido tupu nna ya wee gbanye ya nkwụ nke ọ gọziri iji wee gosi ndị gbakọrọ na ya bụ emume onye di ya bụ. Mgbe ọ na-anabata di na nwunye a, nna nke nwaanyị bụ Ichie Bernard Ezeala kwuru na otu ihe na-enyekarị nwoke obi ụtọ bụ ịdị ndụ wee hụ ka ụmụ ya na-anụ di na nwunye. Ọ dụrụ nwa ya nwaanyị na di ya ọdụ ka ha fụọ onwe ha n'anya, sọpụrụ ma nagide onwe ha, wee kpee na ọnụnụ di na nwunye ha ga-amịpụta mkpụrụ n'ụzọ niile. Obi dị m ka ọ ka ewu maka ọdịnihu na ngwụcha afọ a ka m na-eche Adam di. Obi dị m ka ọ ka ewu obi makarị mba bụ oke. Mgbe ndị ABS na-agba di na nwunye a ajụjụ ọnụ, ha kọwara na obi dị ha ụtọ ka ya bụ emume si bụ nke ha mezuru emezu agbanyeghị ọtụtụ ihe ha gabigara dịka nwoke na nwaanyị. Ha kwere nkwa na ha ga-afụ onwe ha n'anya. Ya bụ Mazi na Oriakụ Onyegbule kenekwara ndị si ebe dị iche iche ka ha si bịa sonye ha n'ọṅụ. Obi dị m so ụtọ. Ama m otu m ga-esi kọwa ya sha, but ya arapụ m ihe niile n'aka Chukwu. Ụmụ nwanne nke nwaanyị gụnyere Nkiru na Emeka Ezeala nakwa ụmụ nwanne nke nwoke Nwada Nnenna Onyegbule na Mazi Chukwudi Emmanuel kenere Chineke ka ya bụ emume si gaa nke ọma wee kpee ka Chineke gọzie ọnụnụ di na nwunye ha. Site na Isiala mba anọ, Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.